ana m anụ onye polisi mana abụ m onye Ọka, ịghọtago. Di m bụrụ onye Abia steeti, so mụ na ya na-abụ wee bili, mana anyị bi n'Umunze. Di m bili ebe ọ na-alụ ọrụ, which bụ another place from ebe anyị bi, ịghọtago, na-anatazi bịa n'afọ anyị. So wee mụọ nwa nke izizi, mụọ nwaanyị, mụọ nke ịbụọ, mụọ nwaanyị. Di m wee sị m na ya chọrọ ụmụaka rinne, na ndị be ha jikwa wee mụọ ha 11, na ya chọrọ, ịghọta na. So gwasịa m, ọ sị m ka a mụsịala nwa nke ịbụọ afọ, ịghọta na ịgbagolo omume gbanwee, na ọ dịrọzi happy na mgbe a mụrụ nwa nke ịbụọ na ihe ọ na-enye ha bụ 25k. Ọ sị m na di ya na-anatakwa every other weekend, ọ bụ, ịghọtago, na 25k nụnwa ego nri o, ego ụlọ ọgwụ, ego ụgwọ akwụkwọ, ihe niile from A to Z. Like o nwere ike ịkwụ ụgwọ akwụkwọ, mana ihe niile a na-eli eli for ha na-atọ bụ 25,000. Ọ sị m nne na ọ dị ezuo, bọsị di ya ga-ejesie nata, ọ bụ na nne ya dọrọ n'ụlọ, ọ ligokweli ya babali ya mba, ọ bụ, ịghọtago. Ya wee dị ime nke ịtọ, wee mụọ onye ọ bụrụ nwa nwaanyị. Di ya ghọzie agụ, nya agụ ka ọ ghọrọ. Ya kwugheli ọnụ ọsọ anya pụọrọ ya bie, ya kwugheli ọnụ ọsọ anya pụọrọ ya bie. Ọ sị m nne na o nwee bọsị ha ji ebe ha wee luo n'Abia steeti, ya mara ụzọ mgbalụ kafaji wee nọsịa dị mgbalụ, wee chi na di esi a eni aha etago moto ya ga-eji bụ ụmụnne ya na ụmụnne ya wee na ya jee ka ọ gbalụ moto ka ya na ụmụ ya wee naba. Ya wee tibe mkpu wee sị anya nwa mara ezi ka ị ga-eduru ndị mara ezi wee baa moto, ya nwa ejezie gbaa moto wee naba. Ọ sị m ọ dịkwa ka nke afọ ọ bụ obele o. Olukwa next time, ọ sị m na diọkpala die wee nwụrụ, ha wee jebekwe mgbalụ. Ma mgbe ọ nwụrụ, na di esi na ya ma nje mgbalụ, ya wee sị a ka ị maka ihe ọ sị na ya ma nje mgbalụ, ya sị a ka ị maka ihe mebi mgbe afọ ifeli ya emebe gị ya na ya ji ụmụ nwaanyị ịtọ, ọ bụ, ịghọtago. Ya wee sị ya na ya ga-eje, wee kpegide nke ahụ kpesie, ya wee jebe wee lụọ. N'aka ha na-aga n'ụzọ, na a na-ekwu ihe a ga-eme nwaanyị a di nwụrụ, ha na-ekwu na ọnya nwa gburu di na ha mesịa anya, na ha mesịa anya, ịmagolu ihe nke a gbasasị anya anya, ịmagolu na ọ na-abụ nwoke nwa ọ bụrụ nwunye egburu ya, ma ọ nwunye ya bụrụ akwụna, na ha na-akpọkwu ya ma ha akwụna. Ọ sị m nne ihe a ka ha na-ekwu, onye agba nkịtị na ya tịrị ọnụ, ọ bụ, ịghọtago. Ewee jegide wee lụọ, ewee na-akwa nwaanyị a akwali agbogo akwali agbede, ewee kwaba ozu kwasị ozu, ịmagonu nwaanyị agba nkịtị, ya wee nọgide, ịmagonu ọnwụnye die, ya wee jekwuwe ya wee sị a kedu ihe ọwụ, na ndị isekwa na a ga-akpọ gị mitin mee nna ama ibie, ịmagonu mmadụ na-abọ na-akali ụka. O wee sị ya na ọ bụrụ na ha kpọọ ya mitin, ya gwa ha ihe na-eselu ya na die bifo ya wee sibe die pụọ. Ya wee sị ya nke na-emenụ kedu ihe na-ese, ịmagolu ụdị ihe ahụ. Wee sị ya na mgbe ya nọsiri die o, na ha duolu nke ada wee n'ebe fabi ka ọ na-enyere fa aka, na ya ejidego die na nwanne ya nwaanyị bụ ada ugboro na-abọ ka ha na-esi Ibonyi, na ọnya bụ ihe na-eselefa. Ya wee sị na ya ma mfụzi alụ na ya ga-ana wee buru ihe ya wee na alụ die metere bụ ihe gbulie, ịghọtago. Fakpọ ọnya mitin, ya ga-ekwu ya n'iru mmadụ niile, kpọpụta nke ada ka ọ bịa kwuo, ma ka ọ nwụọ oyi, ma ọ bụrụkwa na ya na nwanne ya nwoke na-edine. Ọ sị m ihe nke a nya jụọ ya jụọ na ntị, ya gbakwa nkịtị na ekwuru okwu na o nwekwa onye agwara, na o nwere onye agwara. Nne na di ya wee naba ahụ wee nalụ onye wee na-asị di enukwala nke nnọrọ. Di esi akedu ihe ọhụ na nnekwa ihe nwaanyị a kwuru na ọnya na-esele ya na di ya. O wee sị ya biko na ihe a bụkwa alụ o, na be anyị na ihe a bụ alụ, na ọ bụrụ na eme ya akpụrụ ya akpụrụ, ya bụ onye Anambra, na ọ na-enyekwa nsogbu o, na o nwere ike ime ụmụ ha affect o mee anything affect. Na ya chọọ ka ije malụ ka unu si akpọ alụ, ka ị kpọọ nke gị o, akwa ịghọtago, ma ọ kwuo na aka gị adụrụ ya. Ọ sị m die baa die wee kpọọ ụmụnne ya niile, die kpọọ ụmụnne niile wee gwawa ha sị ha na nnekwa asịrị ya na-ebugheli, ya na-ebugheli asịrị, si ya na-asị ya sịlịsị ụzọ ya sịlịsị ụzọ. Fancha niile wee kwụrụ ọtọ wee kwasị anya asị na ọsọsọ ndị maalụ dị stori, maka o nwere nwunye di nke ọzọ ya kpọbazi jụbazi anya sị ya kedu, o wesị ya anụkwu dị stori, bụ ndị esoro wee kpụ ya asị. Ọ sị m nne die ihe nya confide on die ka o bolu gwa ndị be ha. Ọ sị bụ nne ihe a na-emekwa nya na-edi kedu ife a ga-emekwa, ịgbagolu mgbe afọ fe enwebego ezigbo okwu, fe enwebego ezigbo okwu, na o nwebọsị arụ adụrụ ya,
ya anwụsigo ya nọ n'etu ịgbara akpọ die si anyị afentịlị ebe ya na mmadụ na-akara ụka nye fentị apali ajebe ụlọ ọgwụ akpọ die esise distọb ya n'ọlụ ịgbara ụlọ ọtọ chenjie olukwe wonde ọsị na ya nwere ọya n'anya ịmagolu ya na-eme ụmụ nwaanyị kandida die makwalụ maka ịmagolu nwoke ya na nwaanyị na-eri ibọ gị imechi aka na nri nwa ya ama ma mmiri ọ na-apụta na ya ọgba nkịtị ọsị bụ nne na bọsị afọle ihe a ya wee tie wee si nekere ihe na-eme ya ọkwa ịghọtago ihe a ka ya kwuru na ama ihe dị ekwu eni amaala ọsị wee malụ wee gba nkịtị ịmara na ihe a dị serious oge dị ọnụ ya wee sị anyị ego ka jebe ụlọ ọgwụ sị anyị akpọkwana ya afa ya wee jebe ụlọ ọgwụ wee lụọ nenesie ole ụbọchị ya jere iweta rizọt osie n'uche ewu na ya bụọ ya ada ana ma ọ bụ na ya bụ HI ruo bulu ụzọ rọsh ya dọkịta sị anya nye rizọt pụtara dọkịta wee nye ya rizọt wee nenesie dọkịta sị ana onwere ife ọ na-eme evri nwaanyị ọbụla tụrụ ime ọsị m nne di ya nataba o wee luo one day ọsị m na ihe di ya na-akụ ụmụaka ya nwa ya mee ihe ebe ọ kwụsị anyị were ịtalịsị wesie ya azụ na onwebụsị ọ kwụsịalụ nwa ya wee jebe ije gote ibe mmadụ wee sị ya na onye kụrụ gị ihe a afọrọ gị n'anya mmadụ gwalụ nwa ya nwaanyị na-agbakwa nkịtị na ikwu okwu ọsị m nne oluo one day onye nkụzi wee kwụsịa nwa ya mara se wesie ya arụ maka na ọ na-agwa nwa afọ okwu nwa afọ ekwuru okwu uche wee wụrụ na ọ na-edisrespekt ya wee kwụsị anyị agwa die chọdịrị ma na ọnya nwachiri so wee luo one day this man wee bata maka na ya gwara ya sị ọ bụrụ na ị ga-abata gị gwa m oge ọbụla ịbata ị na-asị na nri adọrọ ego ị na-enye anyị ada ezu mana ọ bụrụ na ịgwa m I will try to prepare food for you yọta na mala na ị na-abata dịka asịkwa olu that day dị bata ọ sị m na fa na-eje Assemblies of God ọkwa yes I think so ọ sị m na ha na-eju nye Assemblies of God so and na nwekwara ebe ya nwa na-alụ pastoral work yọta kịta so di wee bata na bọsa ahụ ya si rice sie stew wee dobe wee bịaka jebe ụka agbasazi ụka ya wee jebe ebe a na-eme pastoral work from Assembly of God jesizie bata n'afọ na di erigo nri so nye di na-ezielu na palọ ya na ụmụaka chi ụtụtụ wee fo ya wee chọọ ka ya sie nri nye di ọ bụrụ na ewerela ọkụ and na enwerozi gas ya wee were obele gas fọnụ sie mmiri ọkụ mee kọstad ịghọtago nye die ọsị m nne di wee ribelisie wee kpọọ ụmụaka pancha niile wee bịa ya chekwa na ọ na-akpọ ha ka ha bịa bulu afele o wee nọba ha na wee sị ha ọkwa unu fụrụ nne unu n'ofu mbọsị na ọ ga-ada n'ọlta nke ahụ ọ na-ekwu okwuchukwu